Eke ketara Igbo ihe ọma, ọ ga-adịrị Igbo niile na mma. Biko taa wụ Eke, chi abọọla, na-eme agụpụ ụzọ agụpụ ọnụ. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ahịa akpa. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na nwa bekee resiri anyị ahịa akpa. Mgbe evu akpa abịa biye anyị ya, anyị amaghị ihe dị akpa n'ime, mana eji okwukwe kwere na ihe nọ ya n'ime dị mma. Aga m arụtụrụ unu aka ihe ndị nọ n'akpa ahụ mgbe anyị tọrọ ya, mana tupu m arụtụ ya aka, mgbe evu akpa ahụ bata ala Igbo, otu ala Igbo dị tupu anyị azụrụ akpa, ahịa akpa anyị zụrụ nwa bekee, udo dị n'ala Igbo. Nwanne ma nwanne ya, enyi ma enyi ya, ikwu ma ikwu, ibe ma ibe. Mgbe ndị Igbo ka na-ege ihe ndị nna ha gwara ha, anyị na-ege ihe ndị nna anyị gwara anyị tupu anyị azụrụ ahịa akpa. Igbo mma mma nụ! Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ sị onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Aha m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. Ahịa akpa ana m ekwu, mgbe ahụ ị ga-azụrụ otu akpa akpọ ma iru ụlọ tọọ ya, gaa hụcha ma agwọ ọwụ ihe ị hụrụ ga-ewere ahịa mgbugbu nwanne ya. Mgbe nwa bekee ivu akpa bịa, anyị jụkwara ha, ụmụnna anyị, anyị ewere ha otu anyị si were onwe anyị na anyị wụ ndị eziokwu. Ha sị anyị na ihe dị n'akpa dị mma. Anyị akwụ ụgwọ vuru akpa daa, atọpezi akpa, a na-ahụtazi n'ime akpa na ihe ahụ ịchọ Chineke. Ndị Igbo hapụziri ihe niile ha na-eme n'ụwa na-achọgharị Chineke ọzọ ka nke ndị Igbo mma. Mgbe anyị tọrọ akpa, anyị na-ahụta na nwoke na-enwe nwoke na nwoke na-enwe mmekọ n'ime akpa ahịa akpa. Onye ọbụla na-azụ ahịa akpa jụọ onye nwe mgbe wee tọọ akpa ga-akwa ma Chineke kere m dịka onye Igbo, ama m na kemgbe ndị Igbo tọrọ akpa, otu cup rice ego ole, beans ha afọ a. Biko na mara ihe ndị ahụ mere n'ala Igbo kemgbe a tọrọ akpa ahụ, ebe m si bịa, kemgbe 1910 ruo ugbu anyị tọrọ akpa ahịa akpa. Mbịa bụ isiokwu m, o nwere ihe ndị ahụ mmarị ụmụ oke ọha ka anyị chịkọta ya chi ya eke chi akpa si nwa bekee ya hapụwa m ego ya vuru m ahịa, were m ego were wuru m isi ego ka ọ dịrị Igbo la ma ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ!